I greet you, my lovely fans and friends. Always ikuku. Gente. If abonye Oga Jik. Oga Jik, this video email. Thanks for it, but I will analyze it. First of all, watch the video. This guy now they confirm 100% guilty. Maybe for nana. From Patani Huako. Abayata. Family Monana, Nana family. This guy now, he can't if no, also na client round. Client round, all the guy Buddha. All this Dibia, Buddha clients. One, Abatia, they buy home here. Abatia, Bulani Jibrum Mud, Dibu Fekabu Yamaja Bedibia. Dibia never know, Raiji Budibia, Nenea, Kefia. Here and Abatia, I want to ask a bro. I would more anything. Yaringa Bomo, Uja Wogo. Yaringa Bomo Butribute, Uja Bumadi, Uja me for Joyaringa Bomo Bea. I would not do kitty. I would not have done up at one I did not but no watches or some man abono. Apati Vivian Yebu on week. And the Indian Nana upon week, Tia or Tia or Kulisea on week. Nana Batia for Tade. A form of sea. All right. Only if you Waterloo. Okay, Oga Jik. As you could not perceive for now. Because na on a marathon sincere nesi get don't tell for ma. So Oga Jik, Imalena ne boom mado. Imana ne tinyo gweji boom bad na bati. Mana your in-law Buakura Ratugo ne buali up and down. Yukuboroku. So Oga Jik, Imana na boom madebu. Mana your in-law bu akora tugo do warabati aha n'ime ogwu akpọ okija bu mmụọ ndị obodo we na-egbu ndị mmadụ ikwuboria. Let me come in. Oga Jik, this man na ka ị na-ekwuru aka ya dịrị ọcha. How do you know? Because na ị na-eche na ọ dị na ọgwụ anwa ndị na-agba n'ihu akwụkwọ na-ebughali ka ọ na-ebughali. Because na I never see you one day speak what your in-law is doing bu akora tugo. Onwe no onye okija make a hit ịgbara video. Onwe one day isi na-eke hit adịrị emetia. But nakita na you are out to speak. Fine and good maka asị na mmụọ gbugbe mmadụ tipụnye okwu n'ọnụ. I know that kita na mmụọ ji gị. Mana nke bụ eziokwu bụ na Oga Jik anyị raa ajọ omume aka ka ọ raa anyị. Aka ikpusi kpụ afụ ọnụ. All the people na-agba n'ihu akwụkwọ. Can you tell us ndị nke na-agwa ajọ ọgwụ na ndị nke na-egbu mmadụ na ndị nke ji mmadụ wee nụọ ọgwụ? Because you kwuru here now na this man jiri mmadụ wee gwọ ọgwụ na onye ya na-ekwu bụ ya egbulie upon na enough mgbe o melu mana ikwulie na clear the air oyi eziokwu n'anya. How about your own people? Ndị na-agba n'ihu akwụkwọ ọ bụ ha adịrị egbu mmadụ? Kee maka ndị otu gị akụna aratugo eke hiti nnọkọ keva farị nne iyi agụleri ndị achamenu gị ọ bụ ha na-egbu mmadụ? Okay, ịmara? Yes, ọ na-adị mma ịchụ ịza akpa ịchụ ịzakoro. Though I love this thing imelo now because gịnị ana m afụ gịnị different Jik from Jik I know before. Ana m afụ different Jik from what people think. But ọka follow. Kedu ebe ọ nọ mba akụnara tugo? Kedu ife ọ na-alụ now? Ke nwunye akụnara tugo ebe ka ọ nọ now? Ndị ahụ egburu n'ogwugwu akpụ ọ alụsị igburu ha ka ọ bụ that man gburu fa? Ndị afọ ị na-ebugharị ozu mgbe mbụ n'ogwugwu akpụ kedu egburu fanụ? Ikwubara nke anwa na onye mba ọzọ ka ị chọrọ ka ibupụta n'ihu akwụkwọ ka atụ anya nga. Jik bụla ezigbote mmadụ amaghị egwu a na bụ aghụghọ n'ụtakwolio na ife ọbụla iji toile mmadụ ga eji wee toile. No matter how people try to conspire against anyone, truth must prevail one day. Ọ na-adịkwa mma mmadụ kwuba okwu ka nwoke kama ikwu ka ọkụkọ ọ gbagwụma. Oga Jik, ị na-afụ ya nke ọlụ. So a na-etinye ọgwụ n'akpati eji egbu mmadụ. So onye mmadụ nke bụ ọgwụ awele
mana nke bụ ọgwụ uke, malụ nke bụ ọgwụ na-egbu mmadụ, wee malụ nke bụ ọgwụ oke ite. How about akwa ọkụ ndị na-agba n'ihu akwụkwọ nke ha ọ bụ ọgwụ uke ka ọ bụ ọgwụ gịnị? Kee maka ndị na-agba n'ihu akwụkwọ ọgwụ nke ha ọwụ gịnị? Ebe ọ bụ na ịma nke bụ oke ọgwụ na nke bụ obere ọgwụ, kezie maka ndị na-agba n'ihu akwụkwọ nke ha ọwụ obere ọgwụ ọ bụ nnukwu ọgwụ. Oga Jik, onye ji n'aka eto onwe ya nga, ejiwo n'ile yi lapụta onwe gị echi si n'ezi ikukulu, ma nọ ngụwa na na-agba onwe gị n'anwụ so ịmali ọgwụ gị na-egbu mmadụ.